Chuoka onye bụla kwa egbu nọ kara zonzoko nabana nọ nama na unamwo Chuoka mama bishone munama nama wa ya wezu nara zonzo mbadakwawo koji akwa ịba mmanya na nwanne igwe mma nwanne Choki oge na-ebido ogogwani onye mara na aki ya dịrị ọcha nọdụ kene na anọnịmụ n'ọba gị maka na ilure n'Ọnịcha n'Odechi yechirili ibe abụkọrịa onye lụrụ esasị n'Odechi ji esirili ibe abụkọrọkwa Ọnịcha ajọkakwa nna ma nwaanyị wezundu ọkụzụ ajọkazi Chiwoke mama bishone munamu mbasi salem maka isi Lagos nwa bịa na baba na nọ Mike chale mageleba emana salem maka bonyozi azgulo otu n'ụlọ ọlụọkọ ya bobe banana nwanne ya obi atatawa ibe na-emeli ibe na mkpibie agbalụ ngene ekulu ngene nwụọ agbalụsịa nwanne m n'ebe ọ nọ uche yeri ọkwani agbalụsịa ngene atata nwezi agụlụ otu onye ebe ọ nọ obi agbalụsịa ngene ekulu ngene nwụọ ụwa bụ ebe ebi n'ụlọ agbalụsịa nwanne m obi atata wezi agụlụ otu nọzigwa ya ọga na maka mma obunenu sogburu ụwa maka nwanne ụwa maka mma nne na nwanne na bebe n'ebe ọ nọ ogene gbatale ọbalị ma mebe aka na bayale ogene gbatale ya ogene gbatale wazimanu aka na bayale nne m nwa ibe na-emeli ibe n'ebe ọ nọ ụwa maka mma si n'obu n'enu esogbuzi na anyị ogene maka nwanne ọlụọkọ ya agba ịba mmanya na nwanne ya mmiri nwere ogwe ilo ije n'ụwa abụọ ya na-asị ya arabụ na-agụmụ mmiri nwanne m akara aka ụwa abụọ ya na-asị ya araeji owele ya ọchịchị agụmadịa na nkịta ma na-atụ anya ubede na ebe ajele ndị abata ọkwa ụmụnna m ọchịchị agụmadịa na nkịta aka na akụlụ obodo chimonye nwere ntinye galili ndị obodo anyị na-elete ntị ele na-abịazi ndị obodo anyị ekele sewa obi ibe ndị obodo anyị na-ele n'ime obodo erikazi onye na-enwere ntị goje gote ntị onye na-enwere obi n'ụwa nyagolo obi gotie n'obi ọchịchị agụmadịa na veluwo ọ bụ na ị nwere ntị ma nga gọrọ ntị n'ụwa biko nga igote ntị gị galele akụkọ mmanụ ka igale akụkọ agụmadịa na nkịta ọ dị mma ndị obodo anyị bụ ogene ekwu ogene gọngọm ogene nri obodo anyị kụrụ gọngọm ọvarọ ka ndị obodo anyị belebe si na nwanyị tilitali n'ezi izi nwa ọjụ ajụjụ kedu atilitali n'ezi bọsị na onye tilitali n'ezi onye eke bụ onye agbala obi na adam onye mmanya bọsị na ọsọ negative tilitali n'ezi
Manem wago ichwo negative. Tuzia negative na bimebebe bulalusi obodo bulodova. Ocho negative. Sinoje sinimo obodo shiri. Ocho wa sinimo obodo shiri. Awa benya marini ndi marini wabulo. Izoba dunetelege. Imalemaka uchati wakati wa mwezunu. Uchachoi wakanti oye mwezunu ndi benemo. Ogange pungwa melemo. Ne wakantizi. Maka mubu choki Aguleri otu. Mwebolo chiye bunu nobodova. Uchati wakanti po mabanagu. I wakanti noga maka mamoga dirizi munamo. Chiva no tuti melmi vije melemu igwa walo. Chilo gabivi melmi vije melmi igwa walo. Olu chambedanga si melmi vije melmi igwa walo. Mwane vive. Antoni waveso na mwane vive. Miwa chirunu movu. Oyivo gatu na mugwale munagu. Ogasu na mubushamanu mwane bive. Odanika. Oramadi jemadi. Avonwara ni agulia makamarine. Oplavasyo chamanu ndebanye. Obulamununu nonsho. Obulo munu no adeka marina. Mi adrogu yuji movu munamu. Na no tutonde banyi ndi oboda makazi. Na mbendi oboda nyiji wemele do chisi. Mbabu vasi gata lo chisi. O madi na boka ndi oruba atulu. Ndi oruba atulu adamonya mmanyi. Ndi oruba tulo mesite di na bi mebebe. O mesite di shobodo shiri. Adamu wana wa shobodo shiri. Na nyamba ndi obodo nye bakata zelembasyo. Anwe pula lushie butele nobodo mwigala wangu. Musa jalo sho mwigala makonya zolo kujobulo nye ngulangu. Ai wachwa mwanyi nobodo. Keriva mwanyi meli nobodo. Anatulu mwanya mutala mutanezi yoku. Vamazil na mwigala kwado chelia kwadozi. Mbavu vazi wachucha jamwaka mutali nobodo. Ona kobu na mwagi tilitalinezi. Adwoya tilitalinezi. Isino mwagi tilitalinezi. Oyego nukego kanaju nobodo. Ndi obodo nye sino mwaba tilitalinezi. Olia gazi ayake. Obezi Aguleri kanaju. Mba. Ndi obodo nye mwemegidezia. Chuchaja mwaka mutali nobodo vasini mobodo shiri. Ogati chuchaja mwaka mutali nobodo vasini mobodo shiri. Antoni wava mutali boye mwezunu. Anagwa Antoni wava mutali na bendi mwezunu. Uba di gudu aziki wene mosi ni avonyisi ndi oboli. Uba Opupa piva kijaza. Mobeze ndi amutali nobodo ndi oboli. Kereno wiche kojazazi. Matano gavane mune madirie nerina. Zavu baba piva na mwezunu. Koda naga nagu. Kale mova na jagwa wanya. Iva ya mununu wajema nosisi. Consider. Ochishi agumadia na batago wani. Aravishi bale nobodomu. Mbavu kapya letalinezi. Ishi wapya. Bulo mwanamu noso. Liambombo. Mwanamu lechapu noso nangbazi. Obulu mwezi agulu. Mwezi agule wale noso. Obujale nda Aguleri ndenu gotu agulu. Enu gotu agulu le wale noso gu. Onweje agulu mwaso wa. Ishi dale bulu mwaso wa noso. Obulu ndi anocha n'obodo, ndi anocha wa noso.
Oburu ndu susu n'obodo ndu susu va n'ọsọ hụ oburu ọmalịba m va n'obodo va hụ ndị ọmalịba m wịalị n'ọsọ hụ ụfọdụ nwa ọzọ ma ndị agha keva evusisa n'ọvịa na iji bịalịbụrụ ahịa keva na ndị agha keva n'ọzọ kedu ebe a na-agbata dị n'obodo Aguleri na-ebuka na-agbata mgbazi bịa n'ime Aguleri be ndị be anyị ụdị na iji esokọla anyị wee mmechi ụlọ akwụkwọ dị agụ akwụkwọ si mgbe gala banyazi mechi ọnụ n'ụka anyị dị ekpele ichikwu ịmala na fada tansi bụ isi senti enwere na afere ekizizi maọbụ n'ụka fada tansi ka emechili anyị wee sị mgbe gala banyazi mgbabụ iji tabazila ataba na anya na mma gala nago n'ime ebebe gboli itali pịaba ibe ndị obodo anyị mezebụ na ndị obodo anyị egwulu 200,000 naira cash kwụyali na obi na-ada mmanya mmanya ma mgbabụ ka ọ gbanatara Yoruba bụrụ kwụyachaziri na obi na-ada mmanya mmanya mmeze nwa n'Okotonu muche nweziọba nọ n'otu ọcha uche nweziọba nwa gbọba eze nwa na Kotonu si eze nwa aba ka ọgbọba njọ si na obodo bụ njọ si wenyere na mgbe gala chọrọ ka va nwere obodo njọ nwanne m si wenyere njọ nwanne m va na nata na ngwa na ngwazi njọ kele ọbịa wa gbọjita bọyị nwa aba ya acha na fono si jita bọyị ọ na-akwado akwadi ọsịa na anya akwado chela akwadozi anwụ agba Lawrence nwe ozi aka ịma na mbime ebere ịgbago Igbo karịrị Igbo nwezi agụrụ otu ekene tele gị ekene n'ime ebe gị maka na onye ya bụ ọzọ n'ụwa tapụlila eze na anya nọọsị ka nsị nwa mụrụ ọgbaba bụ ebele ka oke ji bụrụ ọgalarie neri nne ọrọba ọchị ka nsị nwa mụrụ ọgbaba ebele ka chika na-ebezi ubi nwazi agụrụ otu ekene tele m ubi ọ natala tapụrụ ịba agwọtala agwọta debe agwara m debe m lụva mbụ n'agụ ọchịchị agụmadị a na-aga n'iru maka na mgbe ndị obodo anyị ji gbọcha njọ nwa gba Lawrence wa ọjị akọva na mbime ebebe gbọchazi Lawrence wa ọjị akọva si Lawrence wa ọjị aka gbọgụlụ na-ede nde na mbime ebebe ọ na-akwadokwa ọsị anya akwadotela akwado gbọgbọdị ọnwa bụ na Obinna va nanatawo ọnwa ọkala ọga na Lagos steeti wee gbalụ convoys na Lagos steeti wee gbalụ nyiri Lucia Asaba gbalụ convoys na Asaba bata Ọnịcha dozi gbalụ convoys na Ọnịcha do butazi Aguleri bende nne ya kwudo ndị na-eli n'ọgụmọgụ tụzi ọdọlụ ndị obodo ndị na-agbara gị nwa bụ ndị na-eli n'ọgụmọgụ tụju ọdọlụ nwana akọ ibebe ndị na-eli n'ọgụmọgụ dọlụ ukomwazi ọgwụ otu va ndị na-eli n'ọgụmọgụ dọlụ eti ogwe onye tiri ogwe jeli ogwe ndị na-eli m'ọgụ tụju ọdọlụ kanama malọrọ si wọzi akọva na mbime ebebe ndị na-eli n'ọgụmọgụ tụju ọdọlụ n'anya na igwe osita bọyị wa abaghị asaba ndị na-eli n'ọgụmọgụ tụju ọdọlụ ọ dị mma ụgbọgụlụ na-ede nde Uchenna nwa abụọ na ịva na-eme obechele iti ebele ọ na-elive n'ọgwụ maka echi agwara m ya nwatakịrị onye Aguleri mbụ n'ime ebebe si na ọ natala ichiafriva agwọtara agwọta ndị na-eli n'ọgwụ iwe menụnụ n'ụwa onye si na ndị na-eli ọnọgwụ ya bụ onye nwụrụ anwụ ọ bụ ebuji anwụzi ọchịchị agụmadịana na nkịta ka na-agaba n'iru
anwa maledazia mandi abadanye si no brewu jazi ne udi konodu nene gigili gble ugbo ewelewu mebebe subu no brewu jazi obodo ewu bana nwuli ovolesi va n'ọkụ mewu keje si n'ọkụ obrewu jego jazi na ndị mweri ya gosi na busu chiliva ọchịchị ma ọchịchị busu chiliva dọtala nwụrụ ndị banyị ọbụna ibusu ọchịchị asị na ọbụna busu achịọ azụ dị n'ụlọ agụcha ma oke dị n'ụlọ ji agụcha hụ ọbụrụ busu jasị ọbụna nkịta jegojachi ọchịchị ọchịchị nkịta ba n'ive papa m gwara m agwa n'ime ebe m papa m gwara m sị m na ọka nkịta ji eme mba na-achụpụ nta n'ọbịa bụ owu ọbụla ogbulu obu na-etele onye nwe ya mana nkịta nwa na mwara ji apụtawa ọgbụgba n'isa gịnị ka bebazie n'ike obu ọbụla ogbulu obulu gbalagawa n'ezi ọ bụzi agụmadịa na n'ezi agụmadịa na bụrụ nkịta obukwaliba nkịta butewulu obuwululikwu ọchị abụrụ ụtọ mana agwa gị ba nwa ka wili nwa ọbịa na o tetala akwụkwọ tie akwụkwọ gọvanọ na Anambra wili nwa ọbịa na ọba abụrụ gọvanọ na Anambra steeti maka achị mana akọrọ gị ba nwa ka ndị obodo anyị tiela ọchịchị si ka eme n'ihe utu n'obodo gbanwee jee bute alụsi ogbugbu bụrụ dọba ndị obodo anyị meketezigwulu amara m ibe ji eme mgbe ndị obodo anyị esi m muje gote mma na nkịtị mama mara ibe nji eji ya mazio mama jiri na dị kaadị nji eji ya gote mma ibe agha kọva dadị Choki ma ọ bụ na Choki egote goda gatụrụ n'ugwu ya abụm vigilanti ga n'azụ abụm ndị polisi ga n'azụ vanwala niamudane wee tie m ten na nkịtị maka na ọ nwere ibe mmelibe sọsọ ibe mgbalibe bụ na onye egwu ebili Igbo na-emelụ ụwa niile na onye egwu ebili na ọ na-enwere enemime obu masị gwa m ụgbọrọ anya mụtara n'Enugwu otu agụlụ ọ bụ na ncheke na-eche ka enwepụ m ụbọchị atịrị na nche unu ha ka ọzọ na-amụ maka na ọ nwere ibe mmelụ n'ụwa ma ofu tata n'ọsọ ibe nwaanyị na-eme mbọchị ọbụla njele egwu ebili nlọtacha m ụgbọrọ anya mụtachara na mgbime ebebe maka ire m ụgbọrọ anyị na-anarị 20,000 naira na agba m nkịtị ọgwa na-egwu ka nọ na-etili obodo m n'eziokwu ọchịchị agụmadịa na aga na-agalibe n'iru mgbe wiri nwaọbịa na ọchị nwa abụziala gọvanọ na Anambra wiri nwaọbịa na ọnwa abụziala gọvanọ na Anambra asị na asị apụta gozi oge na-agba gị ibe nwa n'anya atọcha ọjị ogugwu n'obodo ọtụtụ ndị mmadụ na-emebulu ọjị ogugwu na-ejezi nweta ibe mmadụ tie na bava ma ọ bụrụ ibe m bịara n'obodo ka mbeme ndị ya ụtụrụ amụ na mmụbọchị asịla apụrụ ozi ụdị avanye tatala ọjị maka ori siri Daddy Choki ga Daddy Choki bụrụ na Daddy Choki nọ na-emela ọra niile ive na mmụbụ Choki enwere ilo ma onye si na nya na Choki nwere ilo na onye ọbụla mmejọlụ n'ụwa gbaghara mmụbụ Choki ọbụma ma onye mmejọ mmụbọchị asịrị na mmụbụ Choki agbagha oligolo ị na-egbuni mmadụ n'ụwa ibu Chukwu ị na-asị m ọchị n'ụwa ibu Chukwu obi dị Daddy Choki nwa Aguleri otu nwaanyị amala obi mmịa n'anya n'ọtụtụ ndị mmadụ bịara ebe akọrọ gị akụkọ ọgwụ onye m ga makọrọ gị na Daddy Choki bụ anwụrụ ọdị yes mecha Daddy Choki pụtazi ezigbo ọyị mụmụ na ya dị mma mmiri ka bịara emechela ekpele ọ pụrụzia na asị na Choki bụ anwụrụ ozi mmachazio anyị nwa gbakọtazia n'ime Kotonu
Uvonyo ọrụba nweziri n'ifonu tenanti ya ọnọ na-atụ ụmụ mpete onye mmacha na ya nwere ebe kewatara na mgbu na obe gị ọgwa gem anyị na-agba n'ibe nwake na-agba mijizi asịla agbazi dram na ọ nwere ibe mmere gị maka ava ga-eme ka ete evuru nwekwara akọ na uche biri ka mbedugodu gị be nwa mana onye ọzọ nye igelezele jevuzi ọchịchị agụmadịa na aka na-aga n'iru anyị nwa matazio mgbe mmụsa si ji pụtazi lucia n'ọkụzụ wee gwọsiri another word ilusiri ọkụzụ n'ụwa ịmalụ na obodo anyị nọ nwere obodo dị n'ime n'obodo dị n'ime ka mmụọ ọkụzụ jere ije egwu ya onye ọbụla gbụtara atụ anya na-azụ unu 5 bụ ka ọ nwụrụ achọtara mmadụ asị na mmadụ emego travel n'opiweka mana ojeli ngote ive ọdị mmụsa si na-eme wili nwabịa na ọka na yọta wilio gwa nwanne mmụsa si ka vanyela obodo anyị aka na ndị Aguleri na anụ ọzọ ọgwụrie neri nne wili nwabịa na ọka na yọ wili ọgọva na Anambra ọnwabịa na mụtali n'ime Aguleri ga na yọju wilio chiọmụsa sipụrụ ndị Aguleri maka na egbugide ndị Aguleri ọbụna ndị Aguleri abụchọla onye nwụrụ anwụ oyi na nwanne na nwanne mmadụ ji adịọ ndị Aguleri tiechele ga aka na akwụkwọ ozi wili nwabịa na ọya ede emere m ọgọ wili na ọbụ egwu ka na-etiri igbudu n'ụga enwere m ngwa egwu nji etiri igbudu n'ụga egwu ebili onwere m nọ n'ụwa m nọ ịgbọ m n'ụtụtụ ntị egwu ebili ịgbọ m n'ehihie ntị egwu ebili ịgbọ m na mgbede aṅasị nkụkisara egwu ebili godili ukwu ọ bụ nsọ ka na-azụ ọ bụ nsọ onye kachi agbodo ka na-ajụkwa azụzụ ndị gbagọnwa jove zuru n'obodo ọhịa wee igba akụ nwanne m ekenetele gị na mbụ n'obe gị keneja na isi ji ekene n'ime bie kene eze nwavade nke kenegwu kenegwuru m dị menụve kenegwu Ibaku warọgụ isi m ofe ụzọ atọ ịbaziwala ka ịgbakụ na ịgbakụ bịala nwere akọ na uche buru n'ime obodo ve ịma na ọhịa wee ịgbakụ na ọ nọrọ nkịtị n'ime bebe nnọnwa be nne mụtalịa ọ nata koto n'uburu kedu onye na-ozi kọrọ ọkịkọ mbụ ịgbakụ ọ nwere onye nya na mmiri kọrọ ọkịkọ mbụ adịnive nwanne m ka na-ajụ ọ na-abara aba nwanne m ekenezile gị na mgbe mụ na ọba gị nwanne wilo ọchịchị agụmadịa na-aga na-agalibe n'iru mgbe ọchịchị agụmadịa na-je pụtaje na ngwa n'ezi anya ka iwuziwe ndị agụmadịa na nkịta mmeri n'obodo nya na ewu mmebiri obodo ewu na-achị n'obodo mụ ndị obodo anyị bịara egburu n'idede dede nwe isi ogwu otu ụwa n'obodo keji bujeli na dede abụrụ dede ma ọzọzi ndị obodo anyị bịara chọta anụmodo barista bujela anụmodo si n'obodo si nri abụrụ anụmodo n'ụwa ọzọzi ndị obodo anyị nwee mechazi nwa bịa nwa bụrụchi omeko wite dị n'ime jọnshọnụ bụrụchi omeko wite n'obodo abụrụ wite n'ụwa ọzọzi bụrụ ikuku ego nweji agbụrụ otu ikuku ego nweji agbụrụ anatara anata ọchịchị agụmadịa na nkịta aka na-akụwa akwala unu mmesie bụrụchi ụwa ụdịwa mobi osi na-eji agbụrụ si pụrụ mechie bukwarụ n'ibe anyị
nyana Chukwu dị mere ive mechini mbe bụrụ bobo ọ ive ji wee bụrụ ụmụaka n'obodo mgbe abụba gbagoro ugwu Awụsa ive ji bụrụ ụmụaka n'obodo si n'ime obodo siri enwe amachazịa gbanwe ọchọta na obi na adam onye mmanya buzielu na obi na adam onye mmanya mmanụ obi na nwa adam na-eti mgbu akwa bịa iwe nwa ọka to ma ọhụrụ ọka onwe nyere nwa mmeta ha si n'ugwu ya si ndị kwụsịrị obi na nwa adam onye mmanya kedu ibe anyị kwụsị na obi na adam onye mmanya mmosa si nwa agbagha site ọdụ oluzie ka igwe akato ma gwe iri ma nwa anaghị ya ha si gbuo ya ha si n'ime ahụ ya ogwe pụrụ ọchịchị agụmadị ana na nkịta aka na akọwalụ unu enwe mmọcha gbanwe ọbọchọta lọrọ si ozi akọ n'obodo bịa bụrụ lọrọ si n'obodo bụrụ lọrọ si oji akọ ba si n'ime obodo siri gbanwe emecha egwuo gbanwe nata ọbụna va mariva zegojeme gbanwe agbụrụ chitapọ iwa abayasa ndị be anyị nwa abayasa emekwala anya ọgọ ọbụna nwa abayasa dazili iwu agbụrụ nwa abayasa n'obodo bụrụ yiri unu alọtazikwala ọgọ nwa abayasa emelụ ndị Aguleri n'Igbozi nwabaya obodo ọbụla nọ mkpụrụ obi gị izu ike na ndokwa na ije bụrụ ọgọ mmeliri ọgọ lili ngwupụta mana ọ gaghị ime mmeli ndị Aguleri awọkọrọ gị awọ kama na ndị Aguleri gburu gị gburu yiri ikuku iku ya liewo na-egwu biri kedu ahịa bụ ọzọ n'ụwa ka na-ajụ ọ dị mma okike Chukwu okike Chukwu wike bụrụ ọbagụbụrụ akọla akibia m n'aka mbụ okechu maka ọzọ si na ada dị Choki na mbọchị ọbụla nja na Disemba na egote jenareto n'ime abịa nyabụ ada dị Choki ka igwe bụriri obodo elesi obodo ndị be maka ọzọba n'anya na nwike bụrụ ọbagụbụ mmanwụ nwike nwụnyami nwana mene megwa dio gwa nwụnyami nwana m si na m keneli ekene nwike bụ ntaji iyi ọ bụrụzi ọbagụ gị na-egbu n'ọbụ ewu gị na-egbuziri Igbo niile deje n'ive nụnụ mere m elesio n'oti na elesio motivu elesio n'otivu na ibezunu ma elesio motivu mmezi agụrụ m ya n'afọ ibe ọhịa ya bụ n'ụwa kọja bụ mmanụ nwachi nweze ka na-azụ azụ ọchịchị agụmadị na nketa gwamobi ije ka ojara nwachi nweze nwanne ụdọji nwa akwabụ n'aka na-azụ Peter bụ dansi nwanne eze ọka ụwarọgwụ iji movu n'anya na ada dị Choki gwalia nwa abaneva nwee dechiechi ego mbụ ibe nwa abanne nwa dechiechi ego ji gbọm Choki mụ bịa nwelite 10,000 naira na mgbe ime ebebe edechiechi ego edechiechi ego ibe ya bụ n'ụwa nyakụ na ujegoja bụ n'ime ebe gị atọ ịmalibigwu nna gị isi nwee nyiri atọ nụmanụ atọ wee ji agụlọta ụka na dunu n'ovie nke na Okechukwu maka ọja na-emekọziwadị papa gudulọkụ Chinakachi ọbụjele n'ụlọ Juleti dulu Juleti wee dulubulu vanwa amụta gudulọkụ wee gote ewu n'abịa wee nye ada dị Choki bụrụ ụdị ya nyiri ara ọbụna agụ m prince asị m ka njeje ka mụ na prince siko n'ọlịa n'ime ebebe na nne ya bụ nne nụ ka nne ya lụrụ na ama mụntava igwe mụntava ka nne ya va na-azagwu chiko prince mere m ọgọ ịmara ọgọ chiko prince mere m na-agụ ọlụ anwanyị nọ bụ ọlụ ndị ọcha onye je emere m ọgọ nya nwere ibe ndị ọcha nwee mere m ọgọ ọbụla ego gị nyere m n'aka maọbụ gị mụta m ka m chụwa ndị ọcha maọbụ goro laptọpụ bue m n'aka ma chiko prince gbamụja n'abịa luchie gem laptọpụ nwee iri
igwe bụrụ iri a na-agbalị akụ nyamegọta ma igwe nwere iri ọchị iwe bụ ka ọja bụ nnọsọ ọtakụ iri inyamụtantazin n'aka m si dadi Choki wee iri dadi Choki enwenyekwelu nyiri ikuku ya liewo na-egwe bili ọ dị mma ma ọtụtụ agụmadịa na nkịta na-agala ibe n'iru mgbe ndị obodo anyị bịala egbuchala m nwoke amụtali n'obodo ndị be anyị ka ngwa maka oji mme n'obodo na si emechiwo n'ihi utu na mgbime obodo atọ nwa Ọnịcha ibe ya bala zụlụ gị dị nnagwu igwule karụ osi n'anyị si bụrụ atọ nwa Ọnịcha ikewarụ wee si n'anyị si nye ọtọ ibi ikwu nne gị si bụ na bi ndị bebe anya ba alaba ndị be mama gị bụ ndị ọgwụ ndị be papa gị bụ ndị ọgwụ atọ bụ onye na-eri ego gbọtara na mgbọrọgwụ na ọbịbịa nye ka tọchiwa dị nnagwu atọ Ọnịcha riewa ego ọgwụ echighị ego ndị ọcha kunu na-elile onwe gị be gị enwe bido ọchịchị anyị nwache oge na-abọ na-etozi mgbe wuli nwa ọbịa na ọpụtaziri n'obodo enwe emechiela anyị ihe utu n'obodo na-emerezi n'ihe utu n'obodo ọzọ agbụrụ nkịta maọbụ agbụrụ onye nwe ọlụ maka na agbụrụ nkịta na agụmadịa na agbalị n'ọbịa na agụmadịa na abụ nkịta ọ bụrụ nnọọ ma ibe nkịta buteli ma nkịta na onwe ya ebe a zuo agụmadịa na abụrụ nkịta obukwaliba nkịta butewulu oburulicha ndị be anyị aka ọla kịta gba obodo na-enwere alọ n'uwe na-ebuli asị gị bonjuve n'ọnụ Frenchi ịpụtawụla nya ka Choki na-ekwuri na onye mara m ọgọ na-asị na elozoro m ogelozọ mma lozoro ogelozọ ụmụnne m ndị be mọsi ike bụ mmanwụ ka mmanwụ a na-anọrọ ọnọdụ nkịtị ụmụnne m ọ na-ewuzi nwa ịma imosika mụtali nwa imosika mụtali na ọ na-ewuzi nwa ịma ọ bụrụ ọkọlọbịa gbagote egote onewuzi unu enwekwana n'ahịa amụrụ onye na-aga ụka na-ajụ Ugochukwu nwa akwasa ịgbasiri unu m ovu evidence ọ dị mma mana ọchịchị agụmadịa na nne na nkịta ka na-akọla obodo m n'akụkọ mma ndị obodo anyị baziri abazi enwe amarazie na ọtụtụ ndị mmadụ dị ga na-etu maba na agbamụcho gabụrịbọ na-agba gbugbu nwa jụọ ajụjụọ ịgbakọta ọ bụrụ ayọ n'ụka na-agba n'ọhive nwa anyị na-eme ka mma ugboro anyị na-eturu mụ si na dadi Choki bụ mmanwụ na-agba gbumgbum mmekwu nwa anyị na-etiri igbu n'ụga nyaka Choki na-etiri ndị be anyị ofe ọbụla bọziri m na batọzia nyaka ndị obodo anyị ji tụọ m sasị na nkịtị mmụsasị wa bụrụ m bụrụ nyiri ịma nwanne m banwe nyiri ogo Choki selite n'ọkụ ụdọba ọbalọra selite n'ọkụ ogo Choki bụ ọbịa mmanwụ anago ime na ochele mgbọrọgwụ n'ọkụ gbogbodi ọ gwara Udegwu Ikeli gabasi ya mgbọrọgwụ n'ọkụ Udegwu Ikeli isi ya mgbọrọgwụ n'ọkụ ajara ebe onyi nwoke ha ntị n'ụwa nwa nwoke ha ntị biko tinye ite n'ime ebe gị onyi nwa nwoke ha ntị ịmakwara na nna gị pụtara ụwa tupu ka nna gị bapụrụ onye nwụrụ anwụ na nna gị bịale ọ mara ibe o ji eme nwee kọlaba ebelima debe bụrụ basi ikwulu debe gbọbọ n'olu ụwa nwa nwoke ha tizie nya ọ mara obe oje ka ojara olu ụwa bịa mgbaba ụka olu ụwa na-eje nnekwu ụka obu n'olu ụwa bụ abịago mba n'olu ụwa ji bịazịa ọ dị mma
piola nwanne m pikola ize ego mere m iberie nneri nne ibe ije ego mere m n'obodo erikazi onye abụ eze nyabụla eze na eze na ọ dịrị izi m ovu ana nwa ụdọlụ mere m ọgọ mbụ anaba na nwa ụdọlụ ekenetele gị na mbụ na ọbe gị anaba na nwa ụdọlụ so na agwọlọ nsọzi bụma Innocent nwanne mma na-ekewa aka n'anya bụma akụ m na-abụọ ịmaka ịpụta mmadụ ma n'ụgbọzi Innocent nwa aka n'anya Daddy Choki genetele gị Daddy Choki ji ụlọ ọra gị Amechi wa alagwịa genetele gị na mgbe mụ na ọbe gị Amechi alagwịa ọrụ gị tọtala ịma n'afọ ịma bụ ịma ọvala ọ bụ gị tọtala na mgbu n'ọbe gị bọmbive nwezi agụrụ otu ekenetele gị na mgbe mụ n'ọbe gị dọmpi na asampi nwanne ya tilimetali mbụ mmụọ n'ime kedu ibe mmụọka dị wee tie gị tali mbụ na Bank of America n'ime Kotonu ka m nwaka dị itia metale mbụ bụrụ radilabale dọbazi dọmpi nya na asampi nwanne beba iwe anọbụ ọnọdụ anyị anọchi ọnọdụ igwe bọkụ na ba nwụrụ ọgwani ọmaba igwe rọkụ na ba nwụrụ ọgwani eji enwere ilo mbili enwere ogwu ilo mmege enwere ogwu ilo iwe abụ ka ọzọ abụ nna Jizọs idime nna Jizọs gadekunu jeji ya mazi nna Jizọs ma iwe ya bụ n'ụwa ka ọzọ abụ ndị be Pọl si ya nwanne aka okogbu si ya nwanne m bụ nwanne aka Chukwu ekenetele gị na mbụ na ọba gị si asịa nwanne m ekenetele gị ekene n'ime ebe gị Pọl wa si ya Daddy Choki kenetele gị ekene na-agwa bili maka kọntaktị abụ ji yeli maka aka bụ n'ụlọ na-enyere obodo gị abụdu oke ego ndị Igbo ibe onye bụ n'ụwa nya ka ọ bụ ji abụ n'ime ebebe dibịa na-agwọkọ ọgwụ n'ụwa gwọtara natala iji aka ọlagọla gịta gba nnemego dị nnema ịma nwa gị mere m nke nnegwu ọlụju nwunye ịma n'elu ịma na imere m nke nnegwu nwunye amụbụ Choki na ịma na o mere m nke nnegwu ụdị abaghị ji nwa hụsalio mmụ nwaanyị anụtala anụta Chukwu gozie m nwaanyị anụtala ibe ọbụla echelebe ka ma mụsịva na ọ bụ ibe ji anyị gwara anyị agwa n'ime ebebe anyị na mmadụ ya na-akọrọ ọkịkọ ndebe anya onye ọbụla nlozolu nne nwere m ndidi na mmụbụ Choki jejegbu egwu ebili ma onye ọbụla lọtara lọta na egwu ebili chọọ ka ịmalivanunu ji eji imeli m ọgọ na mbụ na ọba gị oyi na nwanne mmadụ ji adị n'eziokwu mana onye ọbụla nlozolu ọ bụrụ na elozolu mie na-eriri igwe okwu pelimperie nneri nne megide na-egwu ka Choki na-eti agwa mmụbụ Choki na-eriri igwe okwu dịka ọgwụsigo ncheki ọbụla igwe okwu m ji eti egwu ebili dịka ọgwụsigo ma ibe ahụ ụnụ dị anụ ọnụ mmụbụ Choki bụ na Kotonu ka anyị dịzi bido egwu ebili Kotonu ka anyị dịzi akụzi egwu ebili ụmụnne m ọchịchị demokrasi uche gị onye mụ ezunu imerụ m ọgọ dị thank you ajabụla ose mmụaka obodo chiagbajina mewu ndụ n'aka maka emeketa ọ bụ na ewu obodo agbanarị ụmụ n'aka ọ bụ ewu obodo agbanarị m mụ na ewu obodo na-ejebe obodo okiri ọkọchịwa ọjentị na ma ọbịa dị ọjentị ma ọ bịazi ọjentị mbọchị ọbụla ịbatala ozigbo ọ dịghị ojentị ma ị bịa n'ụlọ ọbe gị eze ego okechukwu ojentị bịa okechukwu ọbụ ojentị isi owu otu ekenetele gị na mgbu na ọbe gị ndị be elu nwanne ụdọ ji oji ebe aba ụwa dịrị izi ma ovu ikwetakwala n'ụwa dịrị izi ma ovu ogbu ọwa
ọgbụ ọgwụ iwe hapụ n'ụwa nyakọ ebụzi abụ n'ime ebebe ikuku ya lịawo ezi ewere oge ilo iwe hapụ n'ụwa ka ọzọ abụ ọ bụ na ọgwụ chewe ezi ọba mere obodo ọ bụ na uchewe ezi ọba mere obodo ọgọ uchewe ezi ọba ọga bụ na mere awọ kọrọ ga awọ kama ọgọja wewe ezi ọba ba na bime ebebe Emmanuel wazekwe dọmụ obu na nkịtị bụ dọmụ chuchekwu waliwo ọgwụ egwu ugwu na ụka ji gbetigi izaziri mmede ego n'ego ogenego dị na-echi bụ mbọsị ndị be anyị maka na atọbọ ma ji enwedero ọ dịka ibe meliebulu ọzọ opi agbalụsia nge na-ekulu nge na-enwụọ udegwa ọdagbu ule mụtara opi atata agbalụsia nge na-ekulu nge na-enwụọ iwe ahapụ n'ụwa nyabụrụ iwe ahapụ n'ụwa nyabụrụ onye nwe n'iwe gabụ onye nwe n'iwe iwe ahapụ n'ụwa nyabụrụ onye nwe n'iwe ọgwụ iwe ahapụ ka ọzọ abụ onye nwe n'iwe ọ gwara m amechiwa mbọ baba mbụ amechiwa mbọ baba nwanne dị ga nwa mmụọ baba mbụ n'ime ebebe nwanne bada amechiwa mmụọ nwanne dị ga nwanne badazi amechi bakasini n'anya na dọla tete nwoke Chukwu nwanne chapụmanụ bụ mbọchị ọbụla nchọtalịba n'Ọnịcha chapụmanụ ya temeli m ọgọ dọla manụ ya temeli m ọgọ maka echi atọbọ masị enwetara ọ dịka ibe emeli ebulọzọ mmeta ego na ego oge na ndebe anyị go dị na-echi bụ mbọchị onye ilocho ga-egbu na-emegbu ka ndị na-echi bụ mbọsị maka na ndị n'ọbụ adịrị ka ndụ ọ bụrụ ka iwe bịa ụwa dị ọgwụ isi ma ofu sasa ndị Aguleri ndị oke olili ndị Ikotonu onye bụrụ ọka ibolo otie n'ụgbọ isi m na ọ bụrụ ọka azụ goje veta dị Chuoka onye obere ọkwa egbuo na ọkara azọnzọkọ naba na nnọ Chuoka mama bishone nama waya wezu nara zonzo mbadakwawo ka o ji akwa ịgba mmanya na nwanne igwe mma nwanne Choki oge na-ebido ogogwani onye mara na aka ya dịrị ọcha nọdụ kani na anọnim n'ọba gị maka na ilure n'Ọnịcha n'Odechi